Onye na-anọchite anya ọgbọnta nkwado Orumba South na alaka omebe iwu Anambra State bụ Honourable Nwafor eguzobego otu kansụl ịchụ nta nkwado ya maka ịhọpụta nwe ya na nhọpụta izugbo nke afọ 2023. Ya bụ otu kansụl mejupụtara mmadụ 74 bụ ndị eguzobere na Ezira bụ obodo ya bụ onye omebe iwu n'oge nzukọ ya na ndị ọgbọnta nkwado ya nwere. Onye na-akọrọ anyị ihe na-eme n'alaka omebe iwu Chukwuemeka Modele nọ n'ebe ahụ ma weta akụkọ a n'uju. Mgbe ọ na-eguzobe ya bụ otu onye isi oche otu kọmitii nchere oge na okpuruoche kansụl Orumba South bụ Maazị Neville Uchendu gwara ha ka ha rụsie ọrụ ike hụ na otu APGA tụrụ ugo mmeri na nhọpụta nke a ga-eme n'ọgbọnta nkwado Orumba South na afọ 2023. Ọ gwara ha ka ha ghara iri aka azụ ma kwụrụ chịm kwuru n'eziokwu rụọ ọrụ etinyere ha n'aka iji hụ na ya bụ Maazị Nwafor tụrụ ugo mmeri na ya bụ nhọpụta a ga-eme ma gosi olileanya na nkwesị ike ya na ndị enyere ọrụ a bụ ndị nwere ntụkwasị obi ya na ihe a chọrọ iji were nweta mmeri na ya bụ ndọrọndọrọ. N'okwu nke ya, onye isi oche ya bụ otu kọmitii bụ Maazị Cyprian Okereke kwere nkwa na ha ga-arụ ọrụ a atụrụ anya n'aka ha ma rụpụta ihe atụrụ anya n'aka ha site n'ịhụ na Maazị Nwafor na otu APGA ga-enwe mmeri na ya bụ nhọpụta a ga-eme n'afọ 2023. N'okwu nke ya, Maazị Nwafor kọwara na afọ atọ gara aga ọ nọchitegoro anya ọgbọnta nkwado Orumba South na ọ rụọla ọtụtụ ọrụ nke gụnyere inye ndị ntorobịa ọrụ, inye ndị ọgbọnta nkwado ya ọgwụ ahụike ya na ịhụkwa na ụmụ akwụkwọ na ya bụ ọgbọnta nkwado na-agụ akwụkwọ n'efu na akwụkwọ ụgwọ ọbụla. Ọ gara n'ihu ma kwuo na ya rụrụ ụlọ akwụkwọ Victory High School dị na Ezira, ụlọ ebe a na-anọ elele ule ya nakwazi ụlọ ndị nche. Maazị Nwafor jiri ya bụ ohere wee kee ndị ọgbọnta nkwado ya akpa osikapa ka ha were gbaa ekeresimesi. Onye jiburu ọkwa osote aka na-achị Anambra Steeti bụ Maazị Emeka Sebodo na onye jiburu ọkwa kọmishọna na-ahụ maka ịrụ ụlọ na steeti a bụ Maazị Michael Okonkwo so na ndị eji okwu ha eme ihe na ya bụ ọgbọnta nkwado bịara ya bụ mmemme. Site n'Ezira, abụ m Chukwuemeka Modele.